ọ na-enwekwerechi ọnwa nọ na nwaanyị mba nnọọ awụchasịala na mangalugbeene. Ana m otu nwanne nwaanyị kpọm na fon si nwaanyị mba nnọọ m za ya sị m na mgbasara ya ozi ya na ya na-anụ ihe mba ụwa my audience na-agwa onye ọ dagidere na ha gwadile ya n'ọnọdụ n'ugbeene ma ha etidela onwe ha na shoes ya eyi n'ụkwụ gwadile ihe ha ga-eme ma ọ wụrụ ha. Ya sị m na nne na nna ya mụrụ ha arụ ha 7 ụmụ nwaanyị 4 ụmụ nwoke 3 na ọnwụ nke diọkpara na kosogo diọkpara toro ka ada toshia ndị ka ọzọ na ya nwa nwoke 3 na nwaanyị. Ụmụnne m ruo otu ụbọchị Adanna ekwebere acha mmiri anya ya makpucha n'ime ya yiri ma sweta ma na were akwa kpuo mpa ya elotasịrị mgbe ọrịa ha mere ka ọ charakwana mmiri ọnụ o welitere ka okwu ọka ya da fentie achọta moto rọsha kpụga ya ụlọ ọgwụ. Eruola ụlọ ọgwụ dọkịta elecha na-efe n'isi before ya mara Chineke nna ekweghị ewere ndụ ya ya aghalalụ ọnwụwo. Dọkịta bịa bawa ọsọ mpa ya yewo ndụ sọsọnụ na nwa ya nwaanyị shiga ime ana afọ ahụ agbagotele ya ga ewepụ gị ọsọ mpa ya na mmanya agbapịa n'anya mmiri emechaghị niile. Dọkịta gwa ha na ịtụ ime gara nwa ha nwaanyị ahụ ada nwaanyị na ịtụ ime gara ya ahụ. Ụmụnne m ọsọ tee ka ha shiri lowe emeghekoro Adanna ekwopụta agba ọbịa befe mara di ya bịara ya mmanya gwawa Adanna si gwakwala di ṅụ fat ya wụrụkwa ya ga-ekwutere di ekwu ịgaga lụọ nwaanyị ọzọ o dowekwala nwa ndị mmadụ n'isi. Ọ sị nga ka Adanna nọrọ gwa mmanya na mpa ya na ya agwala di ya na onye Chineke kpọpụtara ewu onye hụrụ ya n'anya regardless na ọhịa o kwuru ha so oke nsogbu mmanya na mpa ya so oke nsogbu anọ. Adanna ya lụrụ di pụọ anọ na 1 year no 2 years no show na ya just nweta admission na university. Adanna ya kpọwe si ya biko na ya biko na ya save marriage ya na di ya gwala si eji aka ịchọta onye ya laikiri na ya agaghị eme nwa adopt ebe ya ga-atụwafụ nwaanyị ime na ya nweghị ike ịga mee nwa adopt na ya ejiri aka ịkpọta onye ọ ma na ọ ga-adabara ya na ya abụọ ka ha nwee ike mụọ nwa nọrọ n'obi ọma. Na ihe ya ọhịa Adanna egwa gị na ya sevore na ya marriage ya bịa ka di ya lụwa ya biko ya jụọ Adanna sọ gịnị ka o kwughị ike na ya chere godo first na ka emechie this semester holiday na ya ga-abịa. Adanna ya so okay and ihe eji gwakwa na Adanna ihe na ya nwere somebody ya ma agwa ya dị mma ọ ga-awụ ya gaa n'ụlọ ya recommend ya kọrọ ya ike ụlọ dan kọrọ ya akụkọ that lady emechie school ya gakwara Adanna kọrọ Adanna gwa Adanna si ya gwakwala ya nwakwala nwa na enweghị onye ọzọ ya ga-ekwe bata no less ọ bụ ya nwa ọ naanị ya wenye ya trọst na ya biko ọ si elega Adanna na already na ọ tala ya ahụ n'anya ya ma wee echiche ya elega Adanna si ya mere n'ọwụ na ya ga-alụ di ya mana ya nwere ike ịmụrụ ya nwa ka ige. Adanna ewe ọnụ yes na ya ga-amụrụ ya nwa ka ige that ije anyị lụrụ na ọ dịrị ya easy na ọ very difficult thing to do. Adanna ya si ya biko gaa ka a na-eme o weta 2 nights ya summon courage ba ga tụrụ ime pụta kpọwa ha abụọ so ha aza ya gwa Adanna na ya achọghị di ikpe na phone na ya achọghị ịnụ olu ya from today na ihe ọbụla ya nidiri ya ga-agwa ya nwa Adanna na any communication ọbụla ga-aga through ha na ya achọkwa ahụ de ya sị ọgọ ya sị na ya nwakwala nwa mmiri phone ya but na ya achọghị ịnụ olu ya na ya feel gị ka nwanne ya rịrị ya elu na ya enweghị this type of mind ịgakwu di Adanna na ọ dịrị izi na ya achọghị ịnụ olu ya dị manụ so nsogbu na ya nọ na biko ya gbagharawa. Ọ ya pụrụ some weeks later you discover na afọ ime achana ya sendere Adanna ya message na afọ ime achana na ya dịla Adanna ya nganga na nwaanyị mba nnọọ mza ya gwakwara Adanna na di na ihe na ugbo emeke na ya chọọ ka their parents dị awe ya chọọ ka anybody dị awe na ya ga-anọ na school bụ afọ ime na ya ga-anọ na school mgbe oge ọ ya ga-eji mụọrụ na ya ga-akpọ ya ọbịa ngwa ya na-amụ nwa ahụ okuru ya emegịnị lawa na ya achọdụhụ ihe ọbụla onye ọbụla ka ọ bụrụ naanị ha atọ dị aware of this eme ya amị m bịakọ ya ọnụ okwu agwụ ọ sị ya lawa taa ka eshiri m otu ya eshikwa ga-eshi mụọ nwa ka eshikwere na mụọ nwa ha Adanna ekwuru ya mụọ nwa nwaanyị ya na-agakwa school ya continue school ya move on. Nwaanyị mba nọ nza otu aka nwa anọ ntara rutere 5 years na-aga 6 years kọlọ ọzọ Adanna ekpere ewu na nwa ya gwuga egwu nwee moto akọ ya na ụkwụ ya otu ụkwụ chee ya otu ụkwụ from ikpere ya na dọkịta sa ga-egbupụ ya egbupụ ya sị gịnị
na adanne si na ọ marakwa si na enwe otu ọrụ ya na ya regret ihe ejikwa bịa mụ nwara ya nwa na ọ wụrụ nwa ka nnọọ ka moto ga-eji mee dameji ụkwụ ya na ndị ji ụkwụ abụọ alụcha na ha ọ wụrụ ndị ka eji otu ụkwụ na-ele ụdịka ihe nwunye gị awụsa adanne na-ekwu na fon ya na-ege ihe kesawa adanne akọga ihe kakọ gịnị na ya biko na enwe ego ya n'aka na ya bịa sịvụ na nwa na ọgwụkwa ya gbukwara ya na ọgwụ otu ọbụla ọ chọkwara ka ọ dịrị ka ọ ga-adịkwa nwaanyị mba nọ nza ọ sị mgbe ihe a na-eme ya ka lụrụ di ọhụrụ and di ya bụ nkụ ya ebido send wara adanne ya ego eji ele nwa ya n'ụlọ ọgwụ send we ego di ya nọntara ya si achọ ka di ya ekpo di ya akpozie ya one day ekpobi ihe n'akwa na-ele ihe o jiri ya na ya jiri mụọ nwa ọsị ya kpokwele na nwanne ya nwaanyị na ọ gbara wicked too much na ọ na-akparị ada ya nwaanyị agwa ọjọọ na ọ wee lechighị anya mere nwa a jiri pụọ merod na ọ si ya gwale mana ihe ya na-edi nga na ọ dị too much na ihe mere na ihe eji ekwupụtabe ọwashi everywhere wụ ya achọ ka dike ya dị aware of this thing na ihe ewu secret nọ n'ime ha bụ na ọ mere ihe ọma nwe gị mee ya nna mana adanne na ọ dị ivu na ya gwala adanne na ya na-alụgachi adanne eso oge na ọnwụ na ya na-alụgachi na ya ga-akwụwachi aka oyibo nzugbe na ya ga-akpọ nwa nwanne ya nwaanyị nwe niile ga-ama na ya achọghị ka datin destin mee marriage ka ya affect na nwanne ya nwaanyị omene ihe niile o nwere ike ime ọ sị ya nọ nga ahụ ibe gị n'akwa and mgbe ihe a niile na-ada na ya adịla ime already and ya na die na plan na ha ga-emechi akwụkwọ relocate abroad ga ebe ahụ ga-amụọ nwaanyị mba nọ nza ya nọrọ nga aba gwa di na ya ka ga eleta adanne ya nwa ya nwaanyị nwere accident ka ya ga di ya si no problem ya ga elede nwa elege nwa ya n'elu bed na-ele nwa ya dị tatad na ego niile ya na-apọmpụ adanne na oji ihe nwa ya ịhụnanya ihe ọ na-agwa ya dat na ndị ụkwụ abụọ alụchabeghị di ọ wụrụ ka otu ụkwụ na ya regretịrị na ya sịkwa na ya maara na ya regretịrị nga ya pụrụ na di karịkarị mma danọ ihe etu decision a ya tekiri adanne na-ekwu okwu na mgbakasị ahụ na ya na-ele nwa ya mụrụ adanne ya otu ọ dị ya nọrọ nga kwụ ụgwọ hospital gwa dọkịta si ya commence treatment ụzọ ọrụ dị egbupụla dị ụkwụ ebido wee nwa ya ma antibiotics ma gịnị nwa ha amakwa na ọ ya nwa mụrụ ya na nwaanyị mba na-asị m hụ nwa ya na that day ka ya mana ya rụrụ ala pụọ ezi elu mgbe ya na-eme ka ya please adanne hapụ ịchụpụ ya na marriage iwe na ọnụmeju ya larute n'ụlọ ekpebi gị na-akwa obi agbawa ya dizi shattered ya sendzi na ọ bụrụ na ọ ga-akọsi ya marriage ke no problem n'ọnọdụ ya hụrụ nwa ya na ọ gbagbara ya obi ya kọrọ di ihe niile mgbe di ya jọsọ ọgịnị ya kọrọ di everything na-enwe ka ezoro ezo kọrọ di ihe niile di ya gwawa ya sị na ọ gwara ya na ọ gwa ya na ya dịbe na wee na-enwe ihe ezoro ezo na ya hụrụ ya n'anya too much mana ọ mahụ how much ya hụrụ ya n'anya because of ha chọrọ ime traditional marriage ka ya bidoro nwetawe pictures mmadụ send were picture ya ebe ọ dị ime na ebe ọ mụrụ nwa even n'ụlọ ọgwụ onye ahụ si n'ọwa anonymous na ya ma na ọ mụrụ na nwa mana onye ọ mụrụ dị nwa na picture ya hụrụ na ọ nwa nwaanyị ka ọ mụrụ na ọhịa eji abụda na onye ọ mụrụ dị nwa ya achọghị ịma ebe onye a na-achọghị ịpụta plan na it doesn't really matter and ya mara na otu ụbọchị na ọ ga-agwa ya na nsogbu anụ ya ogodo na ya chọrọ iwe the fact na onye ọ mụrụ nwa na ọwa adanne ya adanne ya naanị secret ji ha mmadụ atọ that means ọwa adanne chọrọ imebi ya marriage ka ya ga-emeke sure na ugbu a ka ya ga-eji ya dị highest ịhụnanya na ọ conclude onye ọ chọrọ ka chọrọ ime akwụkwọ ọ ma ga-akpọrọ nwa ahụ aga ala bekee arụ ọrụ ya fake leg ya gwuzoro straight na nwaanyị mba nọ nza ọ sị ọrụ kekururu mmiri werichi ya kpọọ di adanne sị ọ ga-amagbu onwe na ya ga-like ya otu ahụ na ha biko sevori ya nwa ya nwaanyị na nwaanyị mba nọ nza na ọ wụta ka esi kpọrọ nwa ya nwaanyị with the consent of the girl's father ha gawa USA na nwatakịrị tiritichakwana ya ọrụ ya fake leg na ọ galitekwala n'isi na ugbu a even otu ugbo ya mụga nwa na adị eji emere nwa na ọ ya nwa na ya dị very happy na ihe a na-emeziwo ya nwa na-esend ziri di adanne ya ego mgbe ọ nabe ya ihe wụ ya nyebe ya ọ wepụtaba ọnọ n'anya otena bụ ya nyebe ya na adị adanne ya akpọwa ya sị na ya chọrọ ịlụ nwaanyị ọzọ ya si ya go ahead na ọ na-edi ego na ya ga-esendịrị ego ka o ji gaa lụọ nwaanyị ọzọ na ọ na-ediri nwaanyị ọzọ adanne ya kpọwa ya na fon si ya biko na ya notisiri di ya na-egere ya ọka na okwuwela okwe ga lụọ nwaanyị ọzọ na ya biko na ya ekwekwela ekwe ya jụwa adanne ya sị na ọnụcha ahụ dị tin otu o shiri mee na ọ ya nwa chọrọ isendịrị di ya ego ka ọ gaa lụọ nwaanyị ọzọ na ọ bụrụ na ọ ghọtaga ihe megenụ and obi ha ebe ahụ na ya nwa single handedly ga-agwa nne di ya that na nwa ha kpụga ha fi na ọwụ nwunye nwa ha mụrụ na ọwụ nwanne ya nwaanyị mụrụ na ọ ya nwa mụrụ
na ya ji ihe ya ga-eme na ya jikere na ya ga next na ya makwala nwa make a mistake ọ gawo na onwe ha obi o ji edi na ejikere na ihe bejene na ọ dị too much na ya ga-ahara ya mmiri nke ọ dị ukwuu na otu ahụ ọ chọrọ ịwụ barren woman barren o jiri aka eme onwe na ya ga-enyere ya aka ya ekpuru the emblem dee ya n'ihu barren na ya ga-emenyere ya aka make sure of that nwanne m okwu ekwele baka m jesi ya nwanne m nwaanyị ya za biko wetu obi enyekwele di ya ego ga alụọ nwaanyị ọzọ emekwele ya biko ihe nwanne m nwaanyị mere jụrụ njọ nwaanyị ọma m sị na o metere ọwashi ọ kpara na agwa ọjọọ mana onye ya na chi eso ya na chi eso ana m ihe niile ikwu ebe so ma ṅụ ma di ṅụ ma nwa anụ ntara ịmụrụ ụlọ niile nọ USA onye aka mmadụ ka ya Adanne kpara na agwa ọjọọ mana ọ dị sime nwenye ga-echenji nwu destiny ibe ya ihe Chukwu dere odele arịrịọ ka m sụmarị ọmụ biko ime ka ị gbashiwa Adanne wụọ megwara wa ihe o mere ṅụ de na onye akazi ibe ya mma enwezi onye ga-asị na onye neke na onye ke na ọ ya nwa dị innocent i mere ya eme ṅụ gịnị ka ọ pụtara enwezi onye ka ibe ya mma ọwa Adanne tere ugbo etere so otu nne and ọ nọ n'elu ihe o metere ọ nọ n'elu ya enweghị ihe na-aga ịga disturb onwe ọ gbala onwe ya the highest punishment mmadụ nwere ike ịgba onwe ya n'ọrụ onwe ọ bụrụ na di ya wụkwana nna nna ada nwaanyị si ya n'idiri ego ikekwe na olejighị anya ọ this on that maybe ya n'idiri ego ya nwee iche nyere dị mana aka gị nyere ya aka mana anwakwala nwa gị nye ya ego si ya gaga were ga lụọ nwaanyị ọzọ lukwu Adanne ọchị ịlụ nwaanyị ọzọ ya were ego akpa ya ego ọ kpatara enwenye ga-echenjiri ya that decision of course ọ nwoke ka ọ wụ n'ihi na nwanne m nwaanyị achọghị peace ọ chọkwanụ nke emejiri emeji the man wee ezigbo mmadụ ịhụ na nwa agbọbịa n'ọnọdụ nwe ego isi ga-alụọ ya Adanne deserve ihe ọbụla wụ ihe ọma emere ya o deserve ya decision ị ga-alụọ nwaanyị ọzọ ya wụrụ mkpebi dịrị that man do not encourage him do not support him on that mission ya ga-ejiri aka ya oji ego ya chọrọ ịlụ nwaanyị ọzọ ka ahụ mkpebi dịrị ya agakwala na ga-agwa nwanne di Adanne na adị ama ma nwa ahụ ọ mụrụ nwa ya nwoke na ọwụ ya mụrụ ya na ọ nwanne nwaanyị na oge mụrụ ya agala don't fight that date biko nọrọ nke ijika nọrọ onwe ka ọ sụga ịrịọwa n'odi ya do not beg on her behalf where that you are done na ihe gịnị abụọ nwere na responsibility ya na imere ya nne that even to be a mother ọ chọdịghị ya achọ na elebi ga-edewe ụkwụ agaga arịọ di ya na ị ga-ekpuli di ya ishi na di ya mere ihe ọma niile nwoke nwere ike imere nwaanyị ịmara first na ọ ga-atụla ime ya alụọ ịgwakwa ya ji aka mkpọta onye gịnị ga-anọ n'udo ịkpọta nwanne nwa anụ ntara nwanne m mụrụ still ilejili ya nyijiri ịhụ na ejikwa ya mere nwa ka ama na-agbalị ala ọsị ya chọrọ ịga lụọ nwaanyị ọzọ o deserve ịwụ a father of children ọwụ fault ya do not encourage the man agakwala agaga ịrịọwa the man na ya agakwala alụ wepụcha onwe mkpamkpam face your marriage face your family face your children ụmụnne m ọhịa m gwere nwekwa ihe ọnụ ga-atụkwasịra m ya ọnụ tụkwasịra m ya ọ sị ya chọrọ ihe ya chọrọ ime ya ga-eme ka sure na atụpụtara ji ihe ya ga-eme Adanne ma ọnụ ya ga-akụchali ya ụmụnne m na-arịọ a sị ya na ihe m kwuru mana ya ga-ala ka ịnụ ihe mba ụwa kwuru ga-ekwu n'okwu n'ụgbọelu na ha gwadele ebe ya shiri mejọ ọ ngọ ha nọ m n'ọnụ udo dịrị ọnụ